Oke solu ngwele ma mmiri, ọkọ ngwele ọ ga-akọkwa oke. Ofu nwaanyị asị m na ya nụrụ di, wee mụtalụ die ụmụ na-ese, nwoke na-abụ nwaanyị ịtọ. Mana mgbe ya na-amụ nwa na di ya na-epioghalị o, na di ya bụ abalị agba aka, nya na-edi, nya wee mụọ nwa nke ise kpichi bụ nwa nwaanyị, wee sị na ya amụsigo, nya wee kwado onwe ya ka a na-enyezi di ya ibọngị ọfụma ka a maa ma ọ ga-eme ya ka ọ kwụsị ifegheli mfegheli ọ na-efegheli. Si ọkwana ya, mgbe ọbụla o ji chọọ ya na-enye ya, o wee lụọ ofu mbọsị, nya wee kwudokwu ya n'elu nwaanyị. Si iwo wee wuo onye na nke ekwerozi odidi, nya wee mapụ ka aje ka abọlụ ka amalụ ma gị na ọ ga-eme, ma ọ ga-afụ di ya ụfụ ka ọ malifia na pass through since ọ na-eme ihe ọ na-eme. Na ya amaghalịla mmaghalị na-abọbụla afọ ime o. Na ya amakwụ di na ya dị ime, na mgbe eji malụ na ya dị ime na ọ gachago oluchego 3 months, maka na ya dị ime afọ na-afụkwa period ya. Nya wee malụ na ọ gafego, ya nwerozi ike ije wepụ nwa afọ, nya wee buwie ebusie ya mụọ ya ọ bụrụ nwa nwaanyị. Nka na-abụ nwa ebido ya arụ, ya na di wee bido ịpaghalị nwa, fapali agbogo, fapali agbali, fapali agbogo, ewepaghalịkata ya wee nene ọbụna nwatakịrị bụ SS. Ebe afọ ka di ya nọ wee malụ ife ya mere, mana ọ bụrụzi ya nwa bụ nsogbu o. Ya na di ya wee bata, di ya wee na-aba, mana ihe a ji wee sị anyị na ọ bụrụ ya nwa bụ nsogbu bụ na ọ ma na ọnya nwa kpatalụ, na ọ ma na ọnya nwa kpatalụ ife ya ji wee mee ụdị omume ya mee, maka na ya gwara ya agwa sị ọkwa ịfọrọ nke a na o pioghalikwa ọzọ kịta anyị agwa ya na ya maka esi epioghali. Mana ya maranụ na oke solu ngwele ma mmiri, ọkọkwanụ ngwele ọ ga-akọkwanụ ya bụ oke. Sọkwanụ ya o, si nya wee nata, nya wee bee, maka na nwa wee tasịa arụ mgbe ọbụla a na-espend ego ya na die. Ọ chọọ ka ọ balị ya mba nya chaji nyọkwa na a ga-ebido ụtụtụ nyọgide onyinyo mgbede apụọ, ya sị anọ gị nwa kpatara ya. So na die maala na nọọ ihe o mere wee maka na ejide gị ugboro niile gbaghalụcha anya. Ọkwa ifugo ka a sị wee je wee kote afụfụ wee kote na ezinụlọ ya. Na ọ bụrụzidi nke a bụ ihe na-ewute, ha wee na-azụ nwa, na-enyere ya aka, na-echenji ọbara, na-eme ihe niile ka o wee do happy. Na kịta na nwa anụnwa amagolo ife o. So o wee nọkọta wee na-ajụ wee na-asị kedu ife kpata na ụmụnne niile na o nwere onye na-aya ụdị arụ ya na-aya na nke karịsịrị. Ịghọtago? Maka na ụmụ oge o luru asịzi ya kwụsị akwụkwọ na ọma njenwuzi akwụkwọ. Udu mmiri otu ọma na-eje akwụkwọ maka gịnị? Na mgbe ụfọdụ na fada enwe ego fa ji echenji ọbara mgbe afọ asị anya nọrọ n'ụlọ. Nọ n'ikpeazụzi ka o mechazi wee mara ife na-eme ya na ya bụ SS. O wee jụba wee sị kedu ife o ji wee bụrụ sọsọ ya bụ SS n'ime ụmụnne ya niile. Fa agba ya nkịtị na o nwere onye zara ajụjụ. Ụna amakwa ife nwa ame. So wee bido wee chekiwe ụmụnne ya niile, wee chekikete na ya mara onye na-akpala nwa anụnwa ife a. O wee chekikwuo mara na ya na papa fa bụ AA. So wee lụọ ofu mbọsị nwa wee bịa wee jụbịa wee sị ya na ya chọrọ ịma ife papa ba ji bụrụ AA ya wee mụtazi anyanwa na ọnyanwa wụ mami ya ka a kwesịrị ịjụ na o nwere onye ọzọ. Ya mara ife ya ga-asa nwa ịtụ a ka a sị tọgịrị ọnụ. Nwa wee kwụlụ ọtọ wee kpọsịa anya asị. Ọ sị na ụdị asị nwa akpọli ya na enwere ike dọ happy. Ya na-amụ amụ si osi n'ime ụlọ pụta kụọ ya anya ọ ya akụ ya ihe ya kwụsị ịmụ amụ. Ya na-esi nri na kichin si ọ bata ya amaghị ya tọọnụ ọfụ ya anya akụja. Na etu o si gbatakwụlụ kịta mgbe ọbụla ya fụrụ nwa obu mmiri emi ya fim na ya dụshọ na ofu mbọsị obu mmiri pụọ ya na ya daa na ya ma ntetezi. Ọ na-afụghị ihe dị emelie bikos na ihe anụnwa mee kịta na ya believe na ọ dị emelie ihe a. Na ya na-atụzi nwa egwu dịka agwọ, na nwa ya kpọchala ya asị dịka ekwensu, na olugo nke na nwa anụnwa na-akpọzi ya akwụna. Ya kwuweli ọnụ ọsị ndị akwụna na ihe ọ na-emezi wee nwee ike a na-akalị na-asị na Nkechi bụ onye nwa na-efeghelikwenu ọsị ndị akwụna jụrụ ebe niile. Si na ihe nwa ji eme na o nwere ebe a katara akụkọ onye na-eke ekpa, ọ sị nọ ndị otu mami ya na ihe aka ha na-efegheli akwụna. Si na ya mara ife ọka nọbe di ya eme. Nọgide je jụba di esi a kedu ife mami ya
bi eme na o kwesịrị ka ọ ma na mama ya gole ịkpa wee tụọ ime n'ezi wee mụta ya na o kwesịrị ịchụ na ya be nne ya. Papa ya sị ya nwa m nyarafụbakwa nyarafụba ihe anwụ na ihe anwụ adụkwanụ very deep na ya kọọla ya na ọ yara aghọta. Ya wee jekwulu die wee sị die ya kpọọ nwa ka ọ kọọla ya ife menu ya ji wee tụọ ime maka na ihe a na-apụzi otolo. Di ya wee jụ na ya ama mme mana nyanwa na decide go na ya ga-akpọ nwa ka a kọọla ya ife menu ya ji wee tụọ ime maka na ụdị mkpali nwa na-akpalizi ya na ụda ashị ọ kpọrọ ya na ofu mbọsị na o nwere ike iji aka odo kụta onye na kichin ya nwụrụ na ya nọrọ na ana mmụọ na ihe ga na-ewute ewu na nwa ya ma akwụ rizin ya ji wee mee ife ya mere mana ya chọọ ka amala ihe ndị mmadụ lụ ọnya kpọọ nwa anụnwa ka ọ lịa ife melụ ya ji wee tụta ime ka ọnya hapụ baịkọ na-ezo die ka ya nwa bụziala ajọ mmadụ ka nwa akpọgide ya asị ka ya wee baa n'ala inyi zobe ihe anụnwa ya na di ya na-ezo sinsi ka nwa akpọgide ya asị ka o wee baa n'ala inyi. Ị na-ata nwatakịrị ụta ọmụma ọrụ iwo na-achọ ka o gbuo nwa mmadụ na ọ na-aya sara na-apagharị akwa mbọsị adụrụ ya ntụtụ gbogo adụrụ ya ntụtụ gbede kedu onye ọ ga-abụrụ ọ bụrụ nọọ ka mama ya feghalịa wee feghalịta afọ ime. Nwanne m kedu filo gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelụ nwaanyị a aka iji ma ife ọ ga-eme. Daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.